Na ya bọọlụ ya ife o melie ka fa nọ university, ka ọ malụ ka o si atọ. Ofu nwa agbọghọbịa sị m na ọ fọlụ nwoke ka agba nkwụ ya, ya wee jide nwoke chọrọ ịnụ ya na enyi ya nwaanyị na hotel room, and na enyi ya nwaanyị afụ bụ ife kpọrọ ya nụ si anya bịa ebe dị otu ya, wee bịa. Ọ bụrụ na ọnya na di ya nọ, di ya wee na-ayị asị ya na ejiri anya ya wee mee ya, biko ya gbaghalụ ka fa gaba n'iru na agbamnkwụ fa na-agba. Enyi ya nwaanyị wee sị ya enọ ife o melie mgbe fa nọ university, ka ya bọọlụ ya ka ọ malụ ka o si atọ, na ife a bụ ife mee mgbe fa nọ university o. Enyi ya nwoke chụrụ ya, ya wee kwelụ. O wee luo one day na ya che na fa agbasago. N'eziokwu na ya gbara na fa gbasara, ya wee ka na-achọnụ ka fa kwụọ nwa obele before ya gwa enyi ya nwaanyị. O wee kwudo fa na-abụ na enyi ya nwoke bụ ihe si alịa asị na ya mara na fa ka na-akwụ, mana ọ gbaghalụ gị enye ayọsị anya mgbaghalụ, na ya mara na this girl ka bụ ife n'uche ya na-ekenegolu Chukwu na onye rie nsị sinsi afọ wee luo tata. Ọ sị bụ nne na ife ya nọzi na ya kịta bụ ọnya gaa n'iru with this wedding, ka ọnya si na ya chọrọzi, maka na ya marọ ka ya si efeel efeel, na enyi ya nwoke na-asị ya na ejiri anya na o tili efe na mmanya. Mana kedu ife o ji wee jebe ka ọ lụrụ fụ na enyi ya nwaanyị? Kedu ife o jere wee naba na ọnya bụ ife ya na-ajụzi onwe ya? Ya wee sị ka amala ife ndị mmadụ lụ. So nwanne m, kedu ife ilo ọ bụlụ gị? Ị ka ya aga n'iru with this traditional marriage, ka ị ga-asị the man na jebela onwe ya ka ekesigolo invitation? Ọ sị m na the guy na-ebe were ikpele na-eje ije, mana still na ya marọ ka ife nke dị adụ, na ya marọ ndị mmadụ na-aja afọ. Chei, ịdụkwa lucky na o nyere gị nsị o. Honestly, ịdụ lucky. Ajụọ m, m ga-asị na ọ gbaghalụ gị n'eziokwu, kama na ka ị na-achọzi ịnụ di kịta, o wee na-ewute, ọ na-achọ ife ọ ga-eme gị iji wee kwụsị ịnụ di afọ, o wee cheta ife imelie gara aga. Ma ị jụkwa m o, yọtago ọkwa ịfụrụ o nwere ife ọ ga-abịa ime mmadụ, stay away from that person. Gị nwa mere eme o, ma onye emere eme, stay away. No matter what, stay away. People can forgive, but they can never forget o. Only few. In fact, I don't think na o nwere onye na-forget. Rapụcha oyibo a na-asị "forgive and forget". For where? People can forgive, but forget, ịgba gbara ịgba, I don't believe that. Ee, ọ na ọfụrọ gị bụ na o chetara, o nwere ike ọ pụọ n'iru gị, o forgive, o forget, mana ọfụrụ gị, you must remember. Come on, like imesie mmadụ ajọ ife, isi na ọfụgo na ọ ma nlote forgive, maka forgive and forget, ọ dị ewu, maka na ọ bụrụ na heart ka i mere that thing nọ na even sef, o nwere ụdị ndị mmadụ, nni mmadụ ga-adọnye na fridge buru elie, ọma nlofu elofu. Talk more of mgbe i melụ mmadụ ife o beela akwa abalị si forgive and forget. Nothing like a forgive and forget. People can forgive, but forget? Gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu this girl aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazialụ m aka tụsa ozi a ka o luo ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.